Ọ mụ bụ Nwaada Obed Chidimma. Esi m Nkwele Oraukwu eje. Ndị be anyị ekele m. Aha m bụ Chinwendu Chidera. Esi m Uru Amada. Ndị be anyị ekele m. Abụ m Nwaada Eze Chinwoye Ugonna. Esi m Ibenabụ eje. Igbo bụ Igbo ekele m unu. Abụ m Nwaada Ede Ngozika. Esi m Ọta Oraukwu eje. Tata ka anyị na-eme nkiri mma Ada Ezeoyibo Oraukwu 2020. Anyị wee na-ekele ndị Oraukwu na Igbo bụ Igbo wee na-arịọ unu ka unu kwalite nkiri mma Ada Ezeoyibo Oraukwu ka ọ wee bụrụ ihe ndị ụmụ agbọghọ Oraukwu eji wee pụta ọgbọ. Ekelekwa m unu. Aka m bụkwa Nwaada Obed Chidimma. Igbo bụ Igbo daalụkwanụ. Ọkacha mma dị na mmanya. Mmanya ndị Ezeukwu. Nke a bụ nke asọmpi nke a na-akpọ Nkiri Ada Ezeoyibo. Gịnị bụ nkiri mma? Kedu ihe nkiri mma pụtara? Nkiri mma pụtara nwa agbọghọ ịpụtara gosipụtara ọha na eze agwa ọma eji mara ya na ihe ọma ọ na-eme, ihe o nwere ike imepụta nke dị mma. Ihe bụzi nkiri mma Ada Ezeoyibo Oraukwu. Nkiri mma Ada Ezeoyibo Oraukwu bụ nke Adaeze ka esi wee kpaa aha ya Ada Ezeoyibo. Ada Ezeoyibo n'uche nke m pụtara adaeze ndị ahụ na-ebigasị na mba ofesi, mana ha kpọtara ya ka ọ pụtara Igbo ejiri mara ya, na-abụghị nke ndị obodo ebe ahụ bụ agwa dị mma nke eji mara ndị Igbo, nke eji makwazara ya onwe ya bụ adaeze. Afọ egwu m chọrọ ịbịa bụ egwu akpọrọ Ada nwunye eze. Akụkọ so ya bụ egwu bụ na o nwere otu nwanyị, nwunye eze ka ọ bụ, mana nwunye eze ahụ a na-emegbu ya emegbu na be di ya. O nweghị ebe ọ ga-edina ala wee kwuo ọnwa. Ọ na-agba o ruo n'abalị, ọ na-agagharị na-achọ ebe onye ọ ga-akụrụ aka n'ụzọ ka ọ mara ma onye ahụ ga-emepere ya ụzọ ka o wee napụta wee fụ ebe ọ ga-edobe mmiri isi wee rahụ ụra. Ya bụ ka m bido ya nna abụ ya ga m na-ete ya ete. Ada
Amaeze. Nke isii, Imụbana. Nke asaa, ruo Amada. Nke asatọ, Ibenala. Kedu onye bụ Onowu Oraukwu n'oge ọchịchị Igwe Chinyere? Onye bụ Onowu n'oge nke Igwe Ogbunigwe? Kedu Onowu Oraukwu ọbụla ị ma? Ma nke nwụrụ anwụ ma nke nwụrụ. Kedu afọ ala Oraukwu? Kedu afọ ala Igwe Chinyere eze? Ichie ole ka ọta nwere? Kedu afọ ha? Ebe ọta na-ezukọ mgbe ime nzukọ ihe ebe eji mara ọta nwee nwe ya a na-abịa bụ ugbu a. Kedu ụlọ ụka dị n'ọta? Aha ụlọ ụka dị n'ọta bụ Holy Family Catholic Church. Kedu arụsị dị n'ọta? Arụsị dị n'ọta enwere ụlọ. Enwere Ojukwu. Ka ọ dị aka. Kedu ihe Oraukwu ji mara ọta? Ya na-akpọ ha ọta enyi. Ka ọ dị aka. Kedu ebe eji mara ọta Oraukwu, ebe pụrụ iche pụtaghị mfe? Kedu ndị Oraukwu na-akwanyekarị ugwu? Ndị Oraukwu na-akwanyekarị ugwu Ha na-akwanye ugwu. Ndị Oraukwu ji eme emume bụ akpụ na ofe gịnị onugbu. Ndị Oraukwu na-akwanyere ugwu bụ gịnị ji. Kedu arụsị eji mara Oraukwu, nnukwu arụsị eji mara Oraukwu? Kịta ụdị arụsị eji mara Oraukwu. Kedu mmọnwụ Oraukwu na-eti, oke mmọnwụ ndị Oraukwu na-eti? Mmọnwụ ndị Oraukwu na-eti mmọnwụ Ọgwụ ịkpata ka ọ dị aka. Mmọnwụ na-eme ngara Oraukwu na-eti. Atụ mma ka ọ dị aka. Mmọnwụ na-ekwu okwu nke ukwuu Oraukwu na-eti. Bonus nwa ya. Oji ọnụ ka ọ dị aka. ụzọ ahịa nkenke nkata na Oraukwu. Mgbe nwaanyị lụrụ di, emechaa di ya wee nwụọ, nwanne di ya ekpuchie ya. Mana ọ bụrụkwa na nwaanyị ahụ achọghịzi mba na ọ chọghịzi ka nwanne di ya kpuchie ya, ọ ga-asị ka ọ zụọ ahịa nkịrịka nkata. Ọ ga-eburu nkata n'isi gaa eke Oraukwu niile kọwapụtara ndị mmadụ na ya achọghịzi ka nwanne di ya kpuchie ya, na ya chọrọ ịnọ n'ugwu. Mgbe o meziri nke a, a ga-akpọ ya ịzụ ahịa nkịrịka ọ laa ọnọkwazie bie ebube tie osugobe nwanne die na n'ọkwa bedie mbedie n'okwu akụnụba die niile ka ọ dị aka. Kedu ihe a na-eme n'oge ndị ikorobịa Oraukwu? Ụmụ ikorobịa Oraukwu ga-apụta ma gosipụta tii mmọnwụ dị iche iche wee gosipụta ndị mmadụ. Ha nwere ike gosipụta ndị mmadụ obere
tin ine wugo fi ya half mark so na ebe dike mgba a na-agba mgba oge eji akpọ egwu dike mgba ewukwu ka a na-eme n'oge ndị ikorobịa ka ọ ga-abịara azụ aka ihe eji mara ndị Igbo atọ ụmụaka Ihe eji mara ndị Igbo nke mbụ ekike ha. ekike Igbo Nke abụọ asụsụ ha na asụsụ Igbo nke atọ erimeri ha. erimeri Igbo ka ọ na aka mgbe na nnukwu obodo Naịjirịa Nke mbụ Anambra. Anambra Nke abụọ Enugu. Enugu Nke atọ Imo. Imo Nke anọ Abia. Abia kpọpụta steeti ndị ọzọ ndị Igbo nọkwa na ya Enwere Delta. enwere delta Igbo ọ bụ esi Enwekwara Rivers steeti ọ dị aka gịnị bụ ọjị ikenga Ọjị Ikenga bụ ọjị gbara aka. ka ọ dị aka alụmdi na nwunye ọ dị mma ka ọ bụrụ ụzọ nkụ ka ọ bụrụ ụzọ mmiri ka ọ dị aka kedu nsọ osisi ọha nwere Ọrụ dịrị nne na ezinụlọ bụ ilekọta ụmụaka anyị. Isi nri ụmụaka anyị. kedu ọrụ dịrị nna na ezinụlọ Ọrụ dịrị nna na ezinụlọ bụ iweta ihe ezinụlọ ya ga-eri iji chekwaba ezinụlọ. nne na nna enweghị bụ isi ezinụlọ Ọ bụrụ na bụ isi ezinụlọ. Ihe n'uche nke m, ahụrụkwa gbasara nke ọrụ. Agaghị m ekweta ka o nwee nke ga-anwụ n'etiti Mba. ha. Aga m asị ka nna bụ ụzọ nwụọ. ka nne na Ee. nwoke na-atọ ihe eji akpọnyesi ọgwụgwọ ebunye ụmụ nwaanyị ukwu akwa nye nna mmanya ọkụ ka ọ na-aṅụ Ihe a ji abụ mkpọdosi ọgwụ ga-enye nwaanyị ugwu akwa bụ maka na ọ bụ nwaanyị buru nwa ya nwaanyị ahụ n'afọ. Ka esi esi ofe onugbu. Esi onugbu họọ ya họnwụọ ya mma mma ka ọ ghara ịdị na-eruzi ilu. Ede ahụ lie ịhụọ ede ịhụcha ede sụọ ya asụ. Ịsụcha ede idobe iwere onugbu ahụ ị họrọ ahụ. Ị ga-esinye mmiri n'ọkụ mmiri ahụ ọsọ iwere onugbu ahụ tinye n'ime ite ahụ mmiri ahụ sụrụ asụ ka o wee sụchapụta ilu. Ọ sụgharịa ibupụ ya na nyere were mmiri oyi gbakwasị ya n'elu ya ka ilu ahụ ghara ịtapụdo na ya bụ onugbu. Bunye n'obe efere eji asacha ihe gbanye ya mmiri dobe isinyezie wetazie ite ị ga-eji wee sie ofe. Iweta ite ị ga-eji sie ofe ị mara iko mmiri ole ga-adị mma na ya bụ ofe. Ị gbanye n'ime ite ahụ were azụ gị ma anụ ma ihe niile ga-eji esi onye bụ ofe sachasịa ya mma mma wee bunye n'ime mmiri ọkụ ahụ isinyego n'ọkụ wee hapụ ya ọ na-asụ. Ọ bụrụ na iji okporoko esi ị ga-esite ya bụ okporoko aka ka o wee yee eye. Ya bụ mgbe a ga na-ata ya ka ọ dị nro n'ọnụ. Isichaa ya o yie i were mmanụ tinye were ede gị ahụ ịsụrụ asụ kọnye ya n'ime ya ọ na-asụ ka ede ahụ wee yie maka ọ bụrụ na o yere eye ọ ga na-agba agba n'ọnụ. Were ya isinyezie ya hapụzie ya o yee nwe isi ọwụma nkwakọ ya ngwa eji esi ya bụ ofe onugbu dịka ogiri ya bụ ogiri Igbo ogiri bekee nke ndị oyibo na-akpọ magi
I were ogiri itinye, anaghị etinye ihe ndị oyibo na-akpọ magi maọbụ ya bụ ogiri Igbo, maka na ndị Igbo ewerela ya na ogiri ahụ anọchitela anya nke ahụ ogiri oyibo. Kwanyesie ya, tinye ose, tinye nnu, tinyekọsịa ha ncha, sikwa ọ na-asụkwa. Ọ na-asụzi pichaa onugbu gị ahụ pichasịa anya, tinye ya n'ime ite gị ahụ. Itinye ya, ipigharịa ya, hapụzie ya ka olugbu ahụ na ọrịa jikọrọ na-asụkọdozi. Ọ sịchaa, ọ dị mma, ọ bụ na oye kọrọ ya aka. Gịnị ya dị n'ụlọ? N'ezie eze. Wee gaa ịbata mmerụ gaa. Aga m igosi ọhaneze nkiri mma Ezeoyibo nke a na-eme n'Oraukwu taa. Ogbe one ka Oraukwu nwere? One? Asaa. His Royal Highness Barrister Dr. Nolly. Kedu mgbe ọ rigoro n'ọchịchị? Kedu mgbe echiri ya igwe? Ọnwa 2016. Kedu afọ ala ọrụ igwe? Kedu onye bụ onye ugwu Oraukwu? Ịzara ya, Oraukwu enwebeghị onye owu, maka na onye ga-abụ onye owu ga-abụ obi urukwerekọ. O si gbatakwu urukwerekọ enwebere obi. Kedu afọ obi uru amada? Ụka dị na uru amada isie n'okwu dị n'uru amada. Ụmụahịa. Kedu Obodo a bụ nnukwu obodo ma makwa mma.
okutecha mmiri na-abata ihe mechara ya wee daa udu nne ebunyere ya wee kọwa o wee bere akwa wee na-agụzi egwu si oge ahụ pụọ nne nne udu mara anọ na-atọkarịsị ụtọ n'ala Igbo na-atọ ezigbo ụtọ agbara mkpụrụ osisi anọ na-atọkarịsị ụtọ n'ala Igbo mmụọ n'uche nke m mbụ bụ mkpụrụ osisi ụkwa abụọ mkpụrụ osisi kashu atọ mkpụrụ osisi mango anọ mkpụrụ osisi ube anụ na-atọkarịsị ụtọ n'ala niile n'ala Igbo ọ na-anụ ụlọ ka ọ na-anụ ọsha kedu anụ na-atọkarịsị anụ niile ma anụ ọsha ma anụ ụlọ oke abịa na anụ ọfịa anụ mma na-atọkarịsị ụtọ bụ anụ nchi abịa na anụ ụlọ abịa na anụ ụlọ anụ ewu ọ na aka kedu ka esi esi ofe akwụ esi esi ofe akwụ bụ na iweta akwụ egbucha akwụ kpọcha ya wetasi mkpụrụ akwụ sie ya isi bie ode asụọ ya n'odo ewusie mmiri ọkụ ọ dị ṅara ṅara agbanye n'ime akwụ ahụ pịchapụta ya a na-apịchapụta ya ewepụ akwụ na ahụ bụsie ka ahụ na-aha n'ọkụ mmiri ahụ ihe eji iwere unyo azaa ya ka ọ wee doo gị anya na ụmụ nhọ ofe mkpụrụ akwụ dị n'ime ịzachaa ya isinye ya n'ọkụ ọ na-asụ o nwere ihe na-asụpụtasị n'elu ya nke a bụkwa ma ịchọhọkwa ya hapụ ya mana ka m si esi nke m ọ sụkwa ha n'ihe a na-asụlite n'elu ya ewere m ngaji kwụsie ya gịnị ka a na-akpọ ihe a na-asụpụta n'elu ya ọ na-asụ ka ụfụfụ amaghị m na o nwere afọ ọzọ a na-abịa mana ọ na-asụ ka ụfụfụ ekupụchaa ya bụrụzie sọnsọ mmiri akwụ ahụ mmiri ahụ na-asụ ihe onye na-esi ihekwu epi oye ka ọ wee taa maka ọ bụrụ na ikpuchie ya ọ na-esi n'uche nke m dị mmiri akwụ ahụ aya ala ka ọ na-asụ ọ sụọ ịhọpụrụ ya ikwupụtacha ha ahọpụrụ ya tinye ite n'ọkụ sie anụ ma ọ bụ azụ ya eji wee si ya bụ ofe akwụ isinye kwakwanye ihe ndị eji esi ma nnu ma magi ma ihe ndị na-eme ka ihe eji esi nri tọọ ụtọ ịkwakwanye n'ime anụ ahụ ma ọ bụ azụ ahụ nke mazi na ịchọrọ iye ya ka ịchọrọ ọ bụrụ na ịchọrọ iye ya iburu mmiri ma mmiri ebunye n'ime akwụkwọ ahụ sinyekwa ya n'ọkụ isinye n'ọkụ inene ya ọ bụrụ na anụ atụghị tinye crayfish tinye ihe a na-akpọ crayfish n'Igbo tinye ịsha kedu ihe a na-akpọ crayfish na tinye ịsha osuru esi tinye ose tinye ihe ọzọ ihe ndị ọzọ gasị a na-etigasị n'ime ya eme ka ọ tọọ ụtọ
ịchọkwa iti ya ogidi okpei ịchọhọkwa ịhapụ ya. Ihe ndị a niile na-edebanye shaa ụgwọ ego anya na ha eyego ngụmazi ụdị akwụkwọ na ị chọrọ itinye, mana nke m nwa na alaịfikarị ị na-eti n'ime egwu nke m na-achọkarị ị na-eti n'ime egwu nke a na-akpọ nchuanwụ maọbụ arịgo. Iwerie ịsa ya asa nke ọma n'ime mmiri nnu, saa ya ugboro na-abụ, sachaa ya, ibie ya, tie ya n'ime ite ofe akwụkwọ ahụ. Itinye n'ime ite ofe akwụkwọ ahụ ọ sụtakwa obere oge, iwolu ngaji kpagharịa ya, họtụzie ya. Ofe akwụ gị ọ dịgo maka iji eri ihe ọbụla. Gịnị bụ ngige? Kedu ebe ngige na-adị? Kedu ihe eji ngige eme? Ọ na-adị na usekwu ebe a na-esi nri. Etinye anụ niile, emechaa ya dogobe. O nwere ihe a na-alụ maka idonye ya bụ ngige eji anya anụ. Ọkwa na Igbo, gịnị bụ ọkwa? E na-eji ya esu ụmụ obere ihe dịka ịsha maọbụ ose maọbụ ụmụ obere ihe ndị ọzọ eji eti n'ime. A na-eti n'ime nri a na-esi. Ọ na-adịkwa n'ime usekwu ebe a na-esi. Gịnị bụ agbada? Agbada bụ nnukwute, o sokwa n'ihe eji akwadobe ihe eji esi. Iji maatụ ihe dịka iye garị. Akwọcha bụ na-achọrọ iye garị, n'ime agbada ka esinye agbada, etinye ya bụ akpụ wee na-akpagharịzi ya bụ akpụ rukwa mgbe ọ bụ ọkọ amana ọbụbụ garị. Agbada na-ebu ibu. Ọ na-adị ka just maria na agbada na-ebu ibu, a na-eji eghe ụmụ ihe dịka garị maọbụ ihe ndị ọzọ. Gịnị bụ odo? Odo na-adịkwa, odo dị ka ọkwa mana odo buru ibu. Odo, ihe eji odo eme, ose na ihe eji esi nri. Ihe eji odo eme bụ ịsụ ihe dịka akpụ maọbụ ihe ndị ọzọ buru ibu. Edo na ọkwa bịara ike, mana odo akwa bụ obere ihe ka eji eri, ihe ọnwụ obere ihe ka eji esi, mana odo bụ ihe nwere ike dịka akpụ maọbụ ihe ndị ọzọ gbalitere n'ime odo ha ama. Kedu ka esi aghọtu ose? Kedu ka esi aghọta ose n'ubi ose? Ịghọta ose n'ubi ose, otu mụnwa si wee mmalụ, ose abụghị mmadụ niile na-eje na ose nwere nsọ. Aka niile ahụ eje n'ose, maka ụfọdụ ya eje na ya ose ahụ ụtọ ọzọ, ose ahụ nta mkpụrụ ọzọ, mkpụrụ ahụ elebe ele. A na-aghọ ose, ọ ya enweghị anya na nke ị na-aghọ bụ nke kagoro aka. O ya enweghị anya na nke ị na-aghọ akago aka chaa chaa. Ị bụrụ nwaanyị ọ dị na nsọ, ị kwesịghị ije n'ebe ose. Ị bụrụkwanụ nwoke n'ụzọ ndụgo edochaghị anya, ị kwesịghị ije n'ebe ose nọ. Ose nwere nsọ. A na-aghọ ose, a na-aga ya, onye na-aghọ ya bụ ose ya na-aga ya okirikiri ka ọ wee ghọtachaa mkpụrụ ose ahụ ọfụma. Ọ ka nsị mụta esi aghọ ose. Aka niile ahụ eje n'ose, maka na ụfọdụ aka ya eje na ya ose ahụ aya amịtazi mkpụrụ ọma. Kedu ka esi adị esi nri? Nkiri ka a na-agbụ adịghị adị. Kedu ka esi egbu akwụ? Otu esi egbu akwụ, ndị Igbo nwere nsọ, anụ Oraukwu nwere nsọ. Nwaanyị ahụ adị nwa, ọ nwoke ka ọ dị n'iwe nwa akwụkwọ ahụ. O nwere ihe a na-akpọ ete, ụfọdụ ka eji igwe arụ,
ụfọdụ ka eji osisi akwụ arụ, osisi igu arụ. Ete ahụ onye na-egbu akwa ahụ bụ ete ahụ ka ọ ga-eji goo onwe ya n'ukwu. Akwụ na-enwecha ihe dị ka nzọnyeụkwụ na-adịgasị na nzọnyeụkwụ ahụ ka onye ahụ ya na-azọdo ụkwụ ya na ete ahụ gbalịa n'ukwu. Ọ na-azọnye ụkwụ na nzọnyeụkwụ ahụ, ete ahụ na-enyere ya ka ọ na-adịgo. O ruo n'ebe isi akwa chọrọ igbu, o gbutusie ibu gbara akwụkwọ ahụ okirikiri, o wee gbutuzie akwụkwọ ahụ wee ledatazi. Otu aka si ghọta esi ugbu a. Ihe a na-akpọ ide ekike a ikere n'ala Igbo. Ihe a na-akpọ n'oyibo. N'oyibo, ihe a na-akpọ ya bụ epic dressing. Ihe a na-akpọ ide ekike a ikere n'ala Igbo. Ihe a na-akpọ n'oyibo. N'oyibo, ihe a na-akpọ ya bụ epic dressing. Kedu ihe dị iche ekike nwaanyị Igbo na ekike inyom Igbo? Inyom Igbo bụ nwaanyị n'ugoludu. Ekike na ekike nwaada ma ọ bụ nwa agbọghọ na nna abụghị. Ihe dị iche na ya bụ na ị na-eme anya nke ọma ị ga-afụ ebe akwa jedebere n'ụkwụ, fụ ebe nke nụ jedebere. Inyom Igbo pụta kee ụdị ekike apụta n'ọgbọ. Kedu ka ndị mmadụ na-eti ya? Ihe dị iche na ekike nwaada Igbo na ekike inyom Igbo bụ na otu afọ m si ghela oge nke inyom Igbo anya bụ ụnyaahụ. Otu akwụkwọ m si wee pụta nke inyom Igbo anya bụ ụnyaahụ. Inyom Igbo nke ha na-ebido n'obi gbadagide ruo na mgbadata ụkwụ ebe. Mana ekike nwaada Igbo oke nke obi ọnọrọ ya n'elu afọ, okekwanụ nke ukwu ọnọrọ ya n'elu ikpe. Ihe mere nwaanyị Igbo ji ghela afọ ole? Otu ihe uche m na-agwa m mmerụ nwaada Igbo ji eghela afọ ya ole ma okecha ekike bụ na n'uche nke m afọ ya ka dị eke. Inyom Igbo ọnọgobe dị ọmụgo nwa ọpụga ọmụgo afọ ime ahụ ya eme afọ ya ọ yọrịpụta, mana nwaada Igbo ka dị. Ibe anyị ekele m unu. Ijele bịa. Ijele anyị na-akpọ gị. Ijele bịa. Ijele mmụọ ka mmụọ. Ijele na mmụọ adasa ọgbọ. Ọ bụrụ na ijele kwuru ọkwụrụchana, o nweghị ihe eji atụnyere ya. Anyị na-etuwa aka oyiwe nsugbe. Tata ụbọchị anyị na-eme nnukwu eme n'obodo a bụ Oraukwu. Nye ka anyị Oraukwu ji anyị tụmụ ji akpọ gị ijele wee sị gị bịa ka e kwuru n'ọgbọ. Mmụọ na ijele adazụ ọgbọ n'ụdị abụ n'ụdị n'ebe ọbụla. Ilefu anya na ụmụ agbọghọbịa juru ebe a, ụmụ agbọghọbịa Oraukwu. Taa ka anyị na-eme nkiri mma ada Ezeoyibo Oraukwu. A ga-ewepụta onye ọbụma ya nke 2020 wee na-aga 2021. Ọkwa ya?
ọcha juru n'ụbọchị tata mmanya nke a gbaa nke a bụ mmanya ọha ọhịa Oraukwu mmanya ọha ọhịa Oraukwu na mmanya Oridike kedu nke na-atọkarị dị ọgwụ ọhịa na-atọkarị Oraukwu bụ obodo dike ihe niile a na-akụpụta n'Ораukwu bụ ihe ụtọ nkwụ Oraukwu na-agazu ụwa niile na-aga ma obodo oyibo onugbu Oraukwu na-agazu ụwa niile na-aga ma obodo oyibo mkpaka Oraukwu na-agazu obodo niile na-aga ma obodo oyibo ede Oraukwu na-agazu obodo niile na-aga ma obodo oyibo ihe ọbụla esi na anụ Oraukwu kụpụta o nwere atụ Oraukwu bụ nnukwu obodo anyị ize mụrụkwa onye Oraukwu n'ụbọchị taa anyị ezu oke ezumezu a sị na ezukọ ka anyị eri udere eme gịnị anyị na-etu aka oge ozugbo ọbịa mere anyị ji zukọ Igbo bụ Igbo n'Ораukwu na anyị na-afụ ụmụ ọmarịcha ụmụazị sara alụ ụmụazị ugobo oyibo ụmụazị zuru oke esi n'ogbe dị iche iche n'Ораukwu wee kpọpụta tata ka anyị bidoro ịsọmpi nke nkiri mma Ezeoyibo nke 2020 taa ka ebidoro nsọmpi na mbido ụbọchị tata ndị a bụ ndị nwere ugo mmeri ga-eso wee banye na agba nke abụọ kelee na Igbo bụ Igbo mana anyị ga-eme ofu ihe wee na anyị ga-eme okwu ntabi ire anyị mara ndị nwere ike ikwuru ma merie nwaada dị mma ya ofu okwu ntabi ire ma Papa Peter patra pọpọ panye papa pọ. Papa pọra pata pọpọ panye papa pọ. kọọrọ na ya aka nwaada Ugonna ya nwere okwu ntabi ire ịma Kwuo ka kakọbọ, kwuo ka kakọbọ, kwuo ka kakọbọ, kwuo ka kakọbọ. ikwutere enwe obere kọọrọ na ya aka nwaada Chidera nwaanyị nke gị Ụfọ okwu ntabi ile mma na nwaanyị na-ahụ akwa na-akwa akwa na ọkụkọ na-akwanye n'akwa ụka. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ na-akwanye n'akwa ụka na-akọ. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ na-akwanye n'akwa ụka na-akọ. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ na-akwanye n'akwa ụka na-akọ. kọọrọ na ya aka nwaada Ngozi Kede nwaanyị okwu ntabi ire ịmara nke ọma okwu ntabi ire m mara bụ ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ọchukwu Chukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ọchukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ọchukwu kụwa aka ya papa nwere nke ihe nye anyị Bwenchi ponchi tupu nchinsi bwenchi bonchi tupu nchinsi nke atọ ya bwenchi bonchi tupu nchinsi ọzọ bwenchi bonchi tupu nchinsi ọzọ bwenchi bonchi tupu nchinsi kaadị kakwa egwu kaụkaị anụ nchara atọ kakwa ịma Anụ nchara atọ ka ha. Masị nwanne nwoke butere ya tacha ya. Takwa ma ọgwụ ese. Anyị ga na-atata ahụ. Ana na-atata Ị na-atata ahụ. Ịbụ nwa dị ala nwa ada. Nwa gị si nwa ada. Maka ndị uru ya nwa ada Oraukwu. Anyị ji ha ọ na-adị anyị mma. Kama ihe awa m anụ wa ụmụ nni. ịnụ kwakwakwa ọzọ kwakwakwa ọzọ kwakwa. Nwanne nwoke butechara nchi ahụ karị atacha ya were jebe nkape ojulu oyi. Wee ṅụcha ife ebe ahụ nnọta ya ka nnọla. Ọ bụrụ obere ife. Ọ bụrụ obere ife. Otete bụ ụtụtụ ya mazi ihe a na-akọ. Ihe na-achọ ikwu bụ na mgbe ọbụla ị tarụ anụ nchi ma ọ bụ anụ ọfịa ọbụla gị were jebe nkape ngwa ngwa iji jebe nkape butue ya Ifere na mba ọzọ. hey Ịgabago. Joven Capel. Nke Joven Capel. Mmanya ndị ezi. Joven Capel.
onye ọbụla na-eme emume n'Ọraukwu a ma ọ bụ n'obodo ọbụla idebere Oraukwu ọ bụrụ na Joven Kapel adịghị ngwa ngwa Joven Kapel batara n'emume ahụ ọ bụrụ ebe Jizọs jere na Kena Galili were jee agbamakwụkwọ were mezie mmiri ka ọ ghọọ gịnị mmanya ya bụ Joven Kapel bata n'ọgbọ ọ bụrụ mmiri a Jesu mere ka gịnị Joven Kapel mmiri Jesu mere ka ọ ghọọ mmanya ị na-aṅụrụ ndụ ọ bụrụ na ịṅụbara Joven Kapel mana o nwere ihe ị na-aghọta nwee ihe ịma na-akọ na mmanya ọ mmanya bụ mmanya eji eje mba na Amerịka ọ na-ewu ewu na Kanada ọ na-ewu ewu jee jụọ Trump bọsị echie prezidenti nya ka o ji wee kerecha ndị mmadụ ndị itoolu ya nya maka o ji kerecha fa jee jụọ ya ya kọrọ ya anyị ga-ebili anyị jekwa n'Igbo bụ Igbo kọọrọ ha ihe anyị mere taa nke mbụ bụ nkiri mma Ezeoyibo nke ịbụọ bụ mmanya gịnị Joven Kapel ngwanụ anyị gaa na-edozi obodo ka anyị na-aga obodo ọgbọdọ anyị apụtago ọgbọ ihe mmemme mmadụ na ebe a enwere mmadụ ọ ga-arị ukwu ose